Pillars kwenu. Pillars. Pillars kwenu. Pillars. Pillars kwezwenu. No place like home. Pillars, pillars. Njama. Pillars, pillars. Njama. Pillars, pillars. Njama ejejemba. Njama. Pillars, pillars. Njama. Pillars odogwu. Njama. Pillars ideo. Njama ejejemba. Njama. Hey! Anyawa. Obosi Pillars Association OPA ụmụ South na-eme mma ana m ebu unu pe ekene jegede eya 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 ije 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 aha akọ melo Pillars Pillars unu zulu keme echiche unu chelu wee guzobe Pillars enweghị nsogbu o wee gwụlụọ no shaking unu wee were afọ obi n'ịfụnanya unu wee were ịdị n'otu wee na-aga Pillars ide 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 swayaka Obosi Pillars Association OPA ụmụ Obosi nọ South wee na-eme mma na-eme mmanwụ eze na ndị ichie Obosi na ndị Obosi niile si m bụrụ okpe ekele ka m bunye unu maka ọlụma niile nọ n'alụ na anya na-afụ na ntị na-anụkwa sụọ ya ka eyi anyanwa ije ije Pillars dị ofu obi aga Pillars nwere obi nwanne Pillars unu dị ọgọ Pillars ndị ọma onye jebeli ije enye alụwe ụlọ onye jebeli ije enye alụke n'ụlọ onye kpatala bụ welue ya ụlọ maka na akụlue n'ụlọ okwu onye kpatalụ ya akụlue n'ụlọ okwu onye kpatalụ ya oyege Pillars na n'ofesi mba ma anya fa n'elu n'ụlọ ọtụtụ ife ka Pillars megolu n'Obosi fasonalụ ka Obosi ga-esi dị mma na-enyekwa aka n'ọlụ ndozi obodo Obosi anyị na-ekene Obosi Pillars Association maka ọlụ ọgbakọ niile n'obodo Obosi asị na-eto dike na nke o mere ike adịa wee ma ọzọ tinyejere ọtụtụ ife bụ ife ndị Pillars megolu n'Obosi ọ bụ akara ngwa nzikọrịta ozi maka ọlụ nchekwa obodo fazinetara ka ọ bụzi ọgba tum tum ha zinetara maka ọlụ nchekwa ka ọ bụzi ụmụ Obosi fa na-enyelu aka Obosi Pillars Association chetakwala ụlọ akwụkwọ nne dị n'Obosi wee sinata akara ngwa eji agụma nke eji ede iji wee kwalite agụmakwụkwọ n'obodo Obosi maka na agụmakwụkwọ ka eji wee mara obodo Obosi anyị na-ekene Obosi Pillars Association n'ọlụ ọmafa niile ọnwa ọtụtụ ife fa bụ n'obi ka ga-emela obodo Obosi Obosi Pillars Association ji nwayọ wee na-alịpụta mana ndị be anyị isilụ na ngwugwu a ga-atọ atọ n'ọbara unu mụbele ya mbọ Obosi Pillars Association unu na-eme mma na-eme mmanwụ anyị na-asụnụ gaa n'iru n'icheta obodo Obosi daalụ na obulubu anyanwa Pillars kwenu Pillars Pillars kwenu Pillars Pillars kwezwenu Ife adịka obodo onye no place like home Pillars anyị bụ ide ndị ọma eje mba
Eze Kwesili Ugonabo, the Synchro System, Managing Director, Synchro Classic Wine, Benin City, the President of Obosi Pillars Association, Western Cape, South Africa, Vice Chairman, Obosi Development Union, South Africa, Synchro Anyama, Onumekenegio, Synchro System, Onumekenegio. Hey! Honorable Kenneth Okolo, Obialuneze, Igwego, the Vice President, Obosi Pillars Association, Grand Patron, Obosi Development Union, Cape Town, South Africa, Ekeneo, Honorable Emeka Akabong, Wonyite, the Secretary General, Obosi Pillars Association, Western Cape, South Africa. Wonyite, Onumekene, Wonyite, Onumekene Gyo. Swayaka, Honorable Sunday Onyire, Ogwefi, the able Treasurer, Obosi Pillars Association. Ogwefi, Onumekene Gyo, Onyama, Ogwefi, Onumekene Gyo. Hey! Honorable Onyekwelo Anyoku, A to Z, Osisoma Kunetiti Mmili, Onyoma, CEO, Perfect Wine, Screening Committee Chairman, Obosi Pillars Association, the President, Nigerian Western Union, Eldabo, Cape Town. Osisoma, Onumekenegio, Onyoma, Osisoma, Ikunetiti Mmili. Hey! Honorable Kesili Okoye, Okolobia Oyibo, Yabu Provost, Okolobia Oyibo, Okolobia Oyibo no Olumekenegio, Okolobia Oyibo, Okolobia Oyibo no Olumekenegio. Hey! Honorable Chief Odera Onwibo, Akulweuno, Screening Committee Member, Obosi Pillars Association. Akulweuno, Onumekene, Akulweuno, Onumekenegio. Hey! Pillars Kwenuo, Pillars Kwenuo, Pillars Kwenuo. If I dey go Bodonye, no place like home. Pillars Anibo Ide. Ndiome Jejemba, Ndioma. Ndiome Jejemba, Ndioma. Ndiome Jejemba, Ndioma. Honorable Ugochukwu Afole, Ugochukwu Tubelu, the able Public Relation Officer, Obosi Pillars Association. Ugochukwu Tubelu, Onumekenegio, Onyoma, Ugochukwu Tubelu, Onumekenegio. Hey! Ije, Jagade, Jagade. Oyege. Honorable Uju Anyoku, Ede Kobi, the Instrument of Peace. Honorable Member, Obosi Pillars Association, the able Grand Patron, Obosi Development Union, Cape Town, South Africa. Ede Kobi, Onumekenegi, Onyoma, Ede Kobi, Onumekenegi, Swayaka. Honorable Emeka Anyoku, Eza Afoju, the able Patron, Obosi Development Union, Cape Town. Eza Afoju, Onumekenegio, Eza Afoju, Onumekenegio, Eza Afoju, Onumekenegio, Onyama, Eza Afoju, Onumekenegio. Oyege. Honorable Kenechukwu Mgbemobi, Nnabuenyi, the able Financial Secretary, Ekeneo, Nnabuenyi, Nalumekene, Nnabuenyi, Olumekenegio. Honorable Kosisachukwu Obiegunam, Chinetugo, First Welfare Officer, Anamekeneo, Chinetugo, Onumekenegio,
Chinedu Ugo olu m ekene gị Honorable Ifeanyi Ogbazi Ogbariko Managing Director Denites Trading Company Honorable Member Obosi Pillars Association Ogbariko nalu m ekene Ogbariko nalu m ekene Honorable Prince Tochukwu Anene Asabo Omeligwe Second Welfare Officer Obosi Pillars Association Asabo Omeligwe nalu m ekene Asabo Omeligwe nalu m ekene Ndị ọma ejeje mba ndị ọma Ndị ọma ejeje mba ndị ọma Ndị ọma ejeje mba ndị ọma Honorable Nnaemeka Anyaoku Chinyelugo Honorable Member Obosi Pillars Association Chinyelugo olu m ekene Chinyelugo olu m ekene gị Honorable Ifeanyi Arinze mkpu n'elu akụ Onyanwa enyi nwa Website General mkpu n'elu akụ nalu m ekene mkpu n'elu akụ nalu m ekene Pillars nwere mmadụ Honorable Ogugwa Mbanefo Odu Agidimangidi Devil Grand Patron Obosi Development Union South Africa Member Obosi Pillars Association Agidimangidi olu m ekene Agidimangidi olu m ekene gị Honorable Osandu Nwokoye Etiokwe Member Obosi Pillars Association Etiokwe olu m ekene gị Etiokwe olu m ekene gị Honorable Omese Onyire the able chairman of Obosi Development Union Helderberg, South Africa CEO Auckland Specialist Hospital CEO Base Night Club Helderberg, South Africa Ogenede Oyege Pillars nọ mmadụ bụ mmadụ mobe ya mụ nke memọdị ọnụ ọkwa Obosi enyi nwanyị wee na-ekpekpere n'isi Obosi Pillars Association wee na-asị ka Chukwu abịa mma onye na-enye amamihe onye na-akwa ụzọ n'ebe ụzọ na-adịrọ onye na-edu ije ka ọ na-edu unu na-echekwa unu nye unu amamihe nye unu ife akwa ife enwe nye unu nke kasị ndụ na arụ ike mepelu unu ụzọ ebe ọbụla mmadụ jelasị n'ụzọ adịrọ unu jee ya ụzọ ga-adị unu ga-akpata ego jide unu ewelite n'akụ ụlọ maka na asị na akụ ruo ụlọ okwu onye kpatara ya sụọ ya ka na asị na ọ ga-adịla unu mma n'afa Jizọs Pillars kwenuo Pillars kwenuo Pillars kwenuo Ife adịka obodo onye no place like home Pillars anyị bụ ide Ndị ọma ejeje mba ndị ọma Ndị ọma ejeje mba ndị ọma Ije Selibe egwu ije Oyeye Obosi Pillars Association anụ aka